ngozi dị anyị obodo adịghị mma ma Chukwu melie ka ọ na-adịla anyị na mma Chinedu anakwa na ọ ga-ebuche ebe elebe agwụ agwụ na India Chinedu nwa anakwa ọ ga-ebuche ebe elebe agwụ agwụ na Ichia odogwu maba jeli ndị anatago ụlọ ebe anyị Chinedu anakwa odogwu jeli ndị anatago ụlọ ebe anyị ọba nata n'ụlọ ọba n'ọnwa anyị aka Chinedu anakwa odogwu jeli ndị enwego nwaanyị ma onye chi mere eze n'elu maka ndekọ ya Igbo na onye chi ya tụweli ụmụ ogbede iwepụrụ ebe anyị owe mụrụ ebidobe gwara obili na-agụ mana ebu n'oge ana m aya omenata nata n'elu ma si azụ anwụ na ahụ akala ọbana n'elu emesie n'ele ya na nri maka na osi adịghị m ọrịa n'ọnya ka njagolu mara gbara egwu si milata nata n'elu kwa ma si azụ anwụ na ahụ ọlụ dị iche iche n'ihe niile na-azụ n'elu ụwa bụrụ otu aka esi ka ahịa na ebe niile na-azụ n'elu ụwa bụrụ oke mara na nyadi oke ego anyị na-akpọ ịma na nyadi okogo gị our destiny is different, them all are not the same thing. As our face is different, our character is also different. For sure. As I am Kaina bambo kaina binu munam. Onye na bambo nenu wakati na nyala kamunam. Onye na bambo nenu wa onye na ngozi dia.